to lead the advancement of Okija town makes all the difference. President Goro, OBBA na Okija na ndị Okija jienu ka unu ji na n'ike nke Chukwu Okija na-ekulite karịsịa obodo ndị ọzọ niile maka Chukwu kere ọkarịsịa na nwa obodo dị na Anambra steeti maọbụ ibi na Igbo na South East nwere 36 villages ohu ebe 16 ọnwa obodo ọzọ dị tụ ahụ so na Chukwu mere na Okija ga-abụ nnukwu obodo obere challenge anyị nwere karịkwa aga by the grace of God onye ọbụla ekulitego ụdị ha agaghị emezi ọzọ anyị ga-ewere obodo anyị dozie ya ọkarịchasịa obodo ndị ọzọ bụrụ ebe eji ama atụ bụ nke mmadụ niile ga-achọ n'oge ha ji anọ ya bụ ana ekele unu congratulations na plak a onye isi nyere unu wee na-asị unu biko jidekwanụ ka unu ji na ife atụ aka n'anya unu maka Okija na ọka Obi Onodu the second. Obi were swag. As you do him. No camera. Hey!